Orneze Igbo abịa m ka si abịa o na na bụ Chinonso ogidi Anam egwu a ka nje ya nwoke obi ọcha ya ka nje ya nwaanyị obi ọcha na abịa nọdụ n'ụbọchị anyị si nwoke na nwaanyị gbali egwu a maka na aka ọlụ anyị na-ebi egwu a bụ egwu anyị na-agwụrụ n'ọnwa nwa na-eti na Tọki ndị Chimele eze na nwa maka na ọha kpara anyị egwu a abịa nwere egwu a naanị nwoke na nwaanyị obi ọcha si nwoke na nwaanyị agbali egwu a na abịa n'ọdụ n'ụbọchị oyo ijes ije ijes ije ijes ije ijes ije ijes ije ijes obodo biana mụ na-agụ egwu igiligo na mụ na-agụ egwu mwo egwu na-agwụlala mgbara ndị nwa na-eti ijeli Tọki ibute ga-ebute ime Istanbul Tọki maka mụ ji ibi egwu ijeli Tọki ibute ga ndị nwa na-eti ogbu obodo m Olise na mgbọrọ na mmanwụ egwu ejila alụsi egwu ọyaza na mụ kenele agwa mmadụ kedi iri obodo ndị ọnwa na-eti ijeli Tọki ibute ga-ebute n'eze na mụ kpọlọwa ebele ka mụ ji bịa n'isi be n'ọya adịlị ma mma egwe nwoke na nwanne nụ mmadụ keji ichi eze ndị ọnwa na-eti ijeli Tọki ibute ga-ebute ọdọba gbọrọ m mbie ọsị mụ mmụ ji ejelibe egwu n'ego nọ eze na mụ kenele babụ ndị ọkwọ na n'ugbo obodo m eze na mụ kpọrọ ha ndị ọnwa na-eti egwe ijeli Tọki igwe bute ga-ebute mgbe obodo m ihe gwa m onye ji ibi egwu onye omezọkwa ndị akpọrọ m ya bụ onye ọma na meke nwanna meke nwosu woro onye akpọrọ m onye ọma na Tọki odogwu n'isi ala mba anọ nwa mụrụ bebe na ala ọka oliego n'uko ego bawa odogwu n'isi ala mbale nwa mụrụ bebe Chimele eze n'ikolobia ndị ọnwa na-eti na mụ eze na mụ kelele
odogwu n'isi ala mba na nwa mụrụ ebe odogwu ego nwajele ịtọ ka ibute ego ebute ọka nwa Istanbul anyị ekele na-ejeni manwe a na-eti Nnameka nwa Chimalaze na nwa ewe ọza na mụ kpọlịa nwa Nnameka nwa esu CEO nwa Chimalaze na nwa mmadụ kere ije obodo CEO Isano What Connection Nigeria Limited aka million mana n'ọka million mana Istanbul na Turkey nwa Nnameka nwa osu nwa Chimalaze na nwa million mana Turkey mmadụ kere ihe obodo wero ndị akpọrọ m wa bụ ndị nwa na-eti onye ze na mụ kenele awa mmadụ kere iche eze onye mmadụ Nnameka nwa osu ego ọ ga-ala nwere obi oche eze na mụ kenele ọ million mana Turkey ọka nwa Istanbul nwale gị nwale mmadụ waza na mụ kpọlị ya ọ ga-ala nwere ibe agwa mmadụ kere ichi eze onye nna na mụ keneli nwa Nnameka nwa osu wasị mụ kene ya bụ ezi na mụle na ego ya nna na mụ keneli ọsị mụ kere ezi babịa ọnwụ baligbo ya bụ Okechu nwa osu nwa Nnameka nwa osu ọsị mụ kere ezi babịa Okechu nwa osu abụ ọma maka na ọnwụ balinalịa babịa ma ha gbagwasị Nnameka nwa osu na jiri obi na ọ bụ nwa ya akwanye mụle ya na eze na mụ keneli onye mmadụ Nnameka nwa osu odogwu nwa Chimalaze n'ikolobịa pịa nwa na-eti ọka nwa na-atọ ọkụ nwanne m wasị mụ kana jiri onye nwa osu na bụ nne mụle na ego jiri onye nwa osu bịa ruo ezinye na mụ keneli nwanyị film dababa bụrụ Nnameka nwa osu eze na mụ keneli onye nwa Istanbul Turkey ebe ọ dị ibute ga-ebute egwe na nna na mụ kpọlị ya ọ ga-ala nwere ibe ọ bụ ndị nwa na-eti gbuo obodo m nwa Nnameka nwa osu wasị mụ kene Chiwadu nwa osu awa mmadụ kere ije obodo nwanyị eze na mụ keneli nwa Nnameka nwa osu wasị mụ kene Chiwadu nwa osu nwanne onye egbuchie ya bụ ezi ada nne ya nwa Nnameka nwa osu maka nwa gbara akụ n'ikolobịa onye nna na mụ bịala ibe yi nwa Chimalaze na nwa Igwe ego na Turkey ọka nwa Istanbul ọ ga-ala nwere ogbu bịa n'uwe ego onye nna na mụ keneli nwa Nnameka nwa osu ọsị mụ kene Chinonso ya bụ ezi nwanne nwanyị Chinonso nwa osu Nnameka si mụ kenunu nwa Nnameka nwa osu ọsị mụ kene ezi nwanne nwanyị ya bụ Chinonso nwa osu Nnameka eze na mụ keneli ya bụ onye ọgbata oti nwa Nnameka nwa osu odogwu ọ ga-ala nwere obi oche
megwu kwoligo onye eze na mojali ya ogala nweliba onye matoti oka nwabalaku ni Kolobia odoni Istanbul Turkey ebo di bute ga ebute babu de nwa wa na ti arochiwo egbe ona meke matoti na mukpole ya nwabalaku ni Kolobia ogala nwelo gbere mu keneli onye mmezo ọmọkọ nwanne wona meke wosu hari mo gwazi na meke yegwe mu moto ka mgbawa ogala nweliwe dogwo onye eze na-egwu kpọle ya ogala nweliwe babu ndị ọnwa wa na-eti ego ọnwa toti na mụ kpọle ya wona meke wosu yesi mu kana ya bụ amalachi wosu aja na mụ kpọle ya amalachi wosu bịa nuwe babu ndị nwa wa na-eti ego ọza na mụ kenele ọgwa mmadụ kedi ichi eze ọgala nweliwe onye ọma toti bịa nuwe ọza na mụ kpọle odogwu toti bịa nuwe ọza na mụ kenele wada beke wosu Igwe ogo na Istanbul Turkey ebu ọ dị ibute ga-ebute Osimuka na ezinne wosu ezinne mekelu nuwo ya bụ ezinne wosu ezinne mekelu nuwo bondi edi bilo bodo ona meke wosu ya bụ ka nwoto oti ka nwa balaku ni Kolobia onye eze na-egwu kpọle ya ndị ọmafa na-etinu na Tokyo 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 wala meke wosu wosi mu kana uche na wosu uche na mekelu baka na meke wosu na bodo kpala kulo temunni baka na nwanne onye buchie wana meke wosu oka nwa na Turkey odogwu Istanbul odogwu ego ogala nwele obi oche namaka kwa mwe yebelegu ego yomezo moko chuo yomezo mokegwe awo madu kedi cheze ona meke wosu mukana otu osorochi wosu ọnwụ belala n'ike egbe ozu otoro si nwesu ọ na-amaka na gbakwa nwanne ya ọnwụ belala ya okwu na-agwazi na maka nkiji n'obi n'ọgwụ chi nwetara ajụ uwe nwegolue aza na mụ kpọrọ ya ọ na-amaka nwesu ọmọtụ Igwe ego na Istanbul odogwu ego ogala nwele obi oche ọnwa gịrị etie nwamelọgọ mmọnwụ ego ogala nweliwe n'aza na mụ keneli odogwu wana meke wosu Osimuka na 12 ka wosu ọmụnni ya ọnwụ belala n'ike odogwu na-agbagwa munni ewe ọnwụ bere na lere ike wee yele agwalile gbo mu wewe yele tie gwo mama mu duwo
lele bona meka wosu nwanle iko ngiji dobi ayegbu ogu jebe chuwu enula ka nwa dogo nyaza na mukwalia oyo mato ti bianu okawari Istanbul odogu okanwa na toki onye weligi nwale mmadu aza na mukeneli wana meka wosu wasimu kana ndezo iye wasimu kana ndio aya wande wanja ya wawele nenu wa awa mmadu keji yobodo kaije kene anya kachi wibe onye wasigo omwasi global wachi malaza na nwe odowuri Istanbul na Turkey onye wasilimo isi aboncha mbaka na yi nyaza na mukeneli awo madu gari ichiaza arobira gumu tiegwo mmobo mmanwewe eze na-egwu kpọrọ m gwawa isi aboncha na muleri oti machine amabo meli muwewe isi aboncha na mukeneli oya waligi mwale madu oke nwa muleri isi aboncha oti machine amabo odowuri Istanbul Turkey oliego nukego aijekele yawo nyombe barista Chinedu iwora na mukenelia beswe group odogwe onyala na mukenelia omekanne lehime mbano Imo State barista Chinedu iwora na mukenelia wachi meleze ni Colombia nana na mukeneli barista Chinedu iwora ni na ayekene aijekene ya bonya ma Lord Martins onora waka wana Turkey Igwe ego na Cambodia Lord Martins odogwu ego n'eze na mukeneli Igwe ego na Cambodia Lord Martins odogwu onye eze negwu kpọle ya ya bụ nwanwara wachi beleze na nwa dogwu na Cambodia Lord Martins onye nla na-egwu keneli mmadụ kenyi ije obodo ego eze na mụjale adịbe na-emeke jekwu ya nye nwa mara etie babụ ndị nna bịala egwu alụsi egwu na-egwu male maru arochimuwe jele egwu mmadụ kenyi ije obodo onye mmadụ na-emeke wosu oro nya kpọlụ m mbụlụ egwu bịa eze na mukenelia onye ọma na Turkey wona meke wosu ego dana ala mukenelia ya bụ ọka nwa n'isi ala mba nọ wabụlụ bebe ọka nwa na nwoke Igwe ego na Turkey
odogwu n'Istanbul onye eze na mụ keneli ọ na-emeka wosu ego ọ ga-ala nwere obi oche ọka nwa n'isi ala mba anọ nwa mụrụ bebe n'ala ọka anyị ekene anyị ji ekene ombe mgbe ji na Tọki ya bụ ọ ga-ala nwere ibe ombe mgbe ji odegwu Blessing n'Ọhaji Imo steeti mmemgbe oji na-egwu kpọlị ya ọ bụ ndị nwa ọma na-etinye ọgala nweleba mmadụ ka eji isi eze ka anyị jee kene chiedu ọrụ ọrụ odogwu eke ebi anụ kpakala Igbo na mụ kenelia eke kpakala oke nwa na orifite odogwu ego eze na-egwu kpọlịa agwa mmadụ ka eji chi eze kpakala eze na mụ keneli babụ ndị nwawa na-eti omume obodo m wadijeli Tọki bute egwute egwe wada meke wosu wada nya akpọrọ m pasị m oji apịali egwu ọ ga-ala weleba onye ọma Tọki odegwu na meke eze na mụ keneli wada meke wosu ngesi bụ kene ụzọchukwu ọnụ ọrịa ọkụudo mmekeneyi tochu ọ na-arabịa n'uwe ego ọkụudo mmekeneyi n'eze na mụ kenelia babụ ndị nwawa na-eti omu obodo mgbo nwanne emeka wosu ilige ego ọ gaala nwanne emeka wosu ilige ego ọ gaala Bilamara Tọki bio Bilamara Tọki bio na makanwo wati bala so dogwu ego Bilamara Tọki bio loru ijele dike ogala wolo bu loru ijele wana meka wosu bio na gwale egwu onye wegwu ego ewe ya mmewe egwu chibe enweli gị nwere mmadụ ọ ga-ala nwere obi ọcha ndo ije gbakpala akụ dị Kolobia oke onye sagbulu odogwuo ọ ga-ala weleba ọkwa mmadụ ga-eri chi eze ọ ga-ala weleba n'ọmaka eze na-egwu kpọlị ya ọ na-emeke nwosu ọ sị m kene onyema o nwere ụzọ dabụ echi mee ejime Istanbul anyị mana mụ kpọlịa enwele gị nwere mmadụ ihe dibile obodo onye ma mmadụ ka dị iche eze o nwere ụzọ na mụ keneli ọ bụ Uju Emeka Nwosu na-asị mụ kenu nuwo n'eze na ihe kpọlịa anyị ji ekele ezi Igbo na Tọki ezi Igbo na Tọki Eselilus Osta ezi Igbo na mụ keneli ọ bụ Uju Emeka Nwosu dasị mụ kenu nuwo ọ ga-ala nweliwe oke nwa na Tọki oruru Istanbul Tọki ezomoko ka anyị jee kene Zion odogwu ego ọ bụ ndị nwa na-eti Zion odogwu ego ọ gaala odogwu Imo steeti n'eze na mụ kenelia
chairman na Turkey Istanbul onye ọzọ na mụ kenele ndị ọnwa na-etinu na Tokyo ndị ọnwa na-etinu na Tokyo ọ na-emeka nwa osu ego ndị ọnwa na-etinu na Tokyo n'egwu akala ige egwu mmadụ bụ odogwu ndị ọnwa na-etinu na Tokyo nwachibeleze na mmụọ nna meke ndị ọnwa na-etinu na Tokyo ọ na-emeka nwa osu ego ọ gaala ndị ọnwa na-etinu na Tokyo oke nwa na Istanbul odogwu ego ịmali ndị ọnwa na-etinu na Tokyo n'eze na mụ kenele egwe nnọọ ndị ọnwa na-etinu ọ nna meke nwa osu Istanbul odogwe ọ na-emeke bilemọdụ Istanbul na mụ keneli onye ọma toti na mụ keneli nwachibeleze na nwe onye na mụ keneli anyị jee kene ya bụ onye ọma perisi odogwu ya menwa bụ President Nigeria Community na Turkey degwe onye eze na mụ kenelie gbabala akụ n'ikolobia ọ nna meke nwesu dasi m keneyi onye na mụ kenelie miliọma na Turkey nwoke Istanbul odogwu ego na meke igbo kwanye akpọrọ mụ dịka na ibule ubi ego na mụ kenelie ya bụ onye onwe ya na-eti ọnwa anyụ gbabalapụ n'ikolobia ọ ga-ala nwere igbo dogwu deze na mụ kenelie webe melike eji egwu onye ikolobia ka egbe mmiri menuo dogwu deze na mụ kenelie dogbo na ebe ka nwa osu n'ije gbabalapụ na nwe ije kene kankaro odowune Istanbul onye nwasi o believe and issue ba naza na ye kpọle ya wanda meke wosu dasi mụ kelulu dedi bili obodo onye zuru kwa na-emelu ọ na-abịarịaruo ọ na-emeka nwesu ego ọ ga-ala nwere obi oche ọsị m kene ịmasị global ka nkeneli ya ọra na eze niile na-alụ ọlụ n'ịmasị global ma nwoke ma nwaanyị ife a na-eme na jisi ike o na onye adịlị nwoke mma ọ adịlị nwaanyị mma na abịa n'ọlụ n'ụbọchị ịgba isi agbọcha na mụ keneli ọka nwana mụleri isi agbọcha mmadụ ka eji ije obodo aka nwala ọgọ meli ime ijelegwe si agbọcha odogwuo ọgala nweliwe nwabulumechi na ibu ya mmanwụ ọgala nweliwe n'ọnwa nwara etinye oyi ejebe ọ bụ na meke enwe otu osi na mụ kenelie ọrụ onye akpọrọ m onye ọma otu oti bịa nụ ọ ga-ala nwere ọbụla mụ kenelie dogbu onye eze na mụ kpọle ya ọ dị na meke gbachịgbala akụ n'ikolobia aza na anyị keneli ego na maka mmadụ kere ichi eze odowure Istanbul nwoke nwa na Turkey
ọgala nwere ogbu bịa n'uwe ibu ọ na-abịaka wesu onye ọnwa CEO Istanbul World Collection Nigeria Limited na-eze na-egwu keneli onye nwere gị nwere mmadụ onye ọma na meke geri bido obodo kaligo ọ na-emeke igwe ego ọgala nwachimelaze na nwa na mmekeneyi ọgala nwere obi ọcha na mmekeneyi aka nwere ọgọ meli mụ na mmekeneyi onye eze na mụ keneli odogwu ọ na-emeke nwasuo mmekeneyi dogwu eze ọmọgọ egwere anụwo nwachimelaze na ikolobịa mmekeneyi Dongwa na-etio na Tokyo ọ dịgbala akwụ na nwanne mekeneyi dowuri Istanbul odogwu mekeneyi dọmba na meke ọgala nwelira nwachimelaze bịa nuwo mekeneyi deze na mụ kenelia odogwu ọgala nwelogbu bịa nuwo mekeneyi neze na anyị kenelia odogwu anyị na-anaghị na-abịa n'uwe na meke obodo ọgala nwere ọcha ke nwa Istanbul ọgala nweleba nwachimelaze na nwanụ mekeneyo neze na mụ kenelia ka bịa